Obuni gara munti. Iwe ke bidon kuweri. Mani ga munti. E motife. Anybody that is demanding money from you for consultation. Ke we pele ki yene megide manya kwa ki guarantee. Obuni onye ro gi guarantee. Iwe kwa ogo. Mikulugwa hotel. Mikulugwa nka mabu nkoso. At the end of the day, obune ekpele ahe ekpele gi mabu ihe ahi bu n'obi gaba ni nwetara ya. I am assuring you that you will not get a refund of ego ahi kwuru. Ego ga na ni go na onye lileli. And that is why I want to talk to Mommy Nkem Adu of Jesus Never Fail Ministry. Oh, the nekalalu na mapu azu afọ ọmụ ga-ekwu ya. Isi na-ebu ogidi. Ogidi awala agharịga nkwụ mana isi na-ada egbu ogidi anyị kwuo ya onu. Ọmụ ga-ekwu ya. Mommy Nkem Adu, some people will say you are a minister. Ikpogi on a phone. Ijugie. I have done the needful. Emego mi yeni nem kwesili ime. Kamuni has sort this thing out. Can I follow here in the word of God? Matthew chapter 10 verse 7 and 8. Or see, Janu go on this. Go on good ngulo. Chwan on the more Georgie. Manuna na kwa na mwade governor. Onye ne kudi ha Jesus onye nwalu. Obu na onye nwalu se ga na kwa na egi je na be egi ibu onye ori. Nwecho kan si nyo Mommy Nkem Adu of Jesus Never Fail Ministry Enugu. Mommy, send them mmadụ to your ministry because onye mụ na ekwu na phone agwa m ya sị ya obugod na mụ na ga ma nkwu maybe amoro why na m ga talk to you through the media. I promise them that I will talk to you through the media since ọ bụ na ha chọrọ ka mụ na gị kwuo. Gemunti ayo ka m na-ayọ gị Mommy puta gwa ndị ụwa na ọ bụrụ eziokwu. Send them mmadụ to you. Onye si Enugu na-achọ ka ya bịa fụ m na Anambra. Nwegwa na Anambra dị far. Nya Ghana nke Mommy Nkem Adu Jesus Savior no kwa the same spirit na alụ ọlụ. That person si na anara ya 50,000 na ọ bụ na achọ ka gị na ya kwuo one on one. Na onwe hotel ọ ga-eje lodge ya 50,000 naira before gị na ekwe. Mommy eche m nwere office. Ọ na hotel ka ị na-afụ ndị mmadụ. Ka e mezi office gị. So onye je lodge na hotel ọkwa 50,000. Ka gị na ya wee kwuo one on one. Ka iwe nye privacy. Ka e mekwa na office gị Mommy, ọ bụ na office gị adịrọ conducive enough. Email office go enwe all the confidential enwe privacy na your office. Kezi nke bụ na ndị m send it to you na akpọzi mmadụ ịnọ 4 persons na gwa m the same thing and these 4 persons amara onwe ha, and that was why I wanted to speak with you as a woman of God you are. Mana one engineer etinye phone number ya na your platform enyero gap ka mụ na gị kwuo nwese na mma agwazi gị okwu na public. Abụkwana m udene kalarụ na amapụ ozu afọ. Anyị bụ instruments n'aka Chukwu. Ọ bụrụ anyị na-agwọ ọrịa anyị ada agwọ ọrịa. Onwere man of God na-agwọ ọrịa, onwere prophet na-agwọ ọrịa, onwere priest na-agwọ ọrịa, onwere reverend na-agwọ ọrịa, onwere reverend father na-agwọ ọrịa. Matthias, ana m abịa bego. Matthias, I'm coming to your house so very soon. Ị ga-afụ m n'ọnụ ụzọ gị na. Now the problem is because amara m when they share this broadcast because enwe ike nụsọ ọnụ m kịta ma nụsọ ọnụ m ọzọ.
share the broadcast because ama maybe ha gesibia but ngekwu nka nkwucha nka ma mekwuru osi oso ama na mekwu na the bitter truth. Now, Ndim send it to you, mommy. Had it disappointed. Na ha biagwa na ha gaku 50,000. Alo jana hotel. Ibiafu hana for hotel ah. And some people were demanding, if you don't have an office, happen ke hotel. I also heard from them, no one ever na funde mod na open hall. Na 7,000. Mommy, come out and debunk it. Prophetess Nkemadu, biagwa kwa anyi na oburu ezioku. I am not accusing you. I am saying what the people I sent to you told me. I am not taking it as the truth. Ekwetaram na ezioku. Now, but you know, when they in a comment section, see, you have the money. In a comment section, you got fear. You are victims in the comment section. Now, couldn't have the money. But I told me, Kweta, I want you to come out and say the truth. After reading, is that Matthew chapter 10, verse 7 and 8? Ebe Jesus sịrị anyị jenu gụọ ndị ọrịa chụọnụ ndị mmụọ ọjọọ tọọnụ ndị ekwensu kere agbụ napụtanụ ndị eji mụ na anakwana ha ego ọbụla ọ nọbụzi ha ka Jesus gwara anyị ọ gwara ya anakwana ha ego ọbụla kezie ego anyị na ha. Ọ bụ na ịma ihe na-eme ebe a kịta share the broadcast because yeah, for all Christians, share the broadcast. We are not here to attack anybody, but we are here to talk to ourselves. Open an engineer, quick, I'm gonna mom equal direct. Maybe grace, yeah, they go too much. Rev Ephraim Ononye, no problem. Kai kuzayeba. Kai kuzayeba. Onye wolu anyị na-alụ bụ Jesus Christ, Jesu Kristi. O sịrị anyị jee chụọ mmụọ ọjọọ, gụọ ndị ọya, mee nka, mee nkọsọ. Kwesị anyị anyị ga-eme, kwesị anyị anakwana mmadụ ego ọbụla. At times I look at Matthias as onye ma ihe ọ chọrọ ikwu. Mana level of exposure na-enye ihe nsogbu. Ana m abịa side ebe Matthias nọ. Share this broadcast, no akụkọ ụmụazị. At times, I look at Matthias as somebody that deserves an apology. Because not the that young man, my heart chọrọ ikwu. Man, at the level of his education, the economy affect. Okay. So, mommy, open this 50,000 naira allegation. Come and debunk it. This is one. Number two, the program na Lagos. This is na 50,000, and 50,000, and 20,000, and 10,000, etc. Before they talk to you or before you talk to them, mommy, come and debunk it. Share on this broadcast because you don't make a share button. Then again, program Abuja, the report to the Eba, we go messages, WhatsApp message go. Also, I know freely we received, freely we shall give. I'll go more for 26 years, and that's on come to be accused them Eba. Na man to get consultation fees. And I have testimonies. If you say I don't have testimonies, go down to my page and confirm. This man is not nefuka onyelai, no nefuka geje joliosi. That money and another money before canceling consultation. Iya karosu na eme na Abuja.
Iya ka Rose na mende mmadụ na Abuja 250 200,000 mu isi abroad. Ndị si obodo ibe nwekwanụ mkpa. Ndị na obodo ibe nwekwanụ mkpa. For Posia Nigeria ka fa contact a prophet or a prophetess. Ejide fa sefa akwala na siafa ego. Yet there is no guarantee na problem I had you consult to prophet again with a solution. And they will see you prophesying. Afusagi in a boam man on Facebook. Fasana fe luge be faneje. This person said, I paid 50,000 when my mother was sick for her to come family liberation in my father's house. After the prayers, I still lost my mother. That is a problem. There is no guarantee. There is no guarantee na kusugwa problem are solved. Nke na alụ ma afọ bụ kedu kwana maka that widow na enwere onye na-enye nni agụ na agụ nwe problem chọ ka ekpere onwe dị 5,000 oge jisi ofit ofe asi abụta 50,000 lodge na hotel ka ewe merie counseling. Ke batazi hotel na counseling, ke batazi hotel na prayers, ke do maka office, enwe m office. And that is why I can stand up boldly and tell you, obu na ma go ego for the past 26 years in Nigeria. Bia na ebe agwa ụwa na m na ego consultation. Na ngwa gini ge so see the tupu Chineke aze ekpele and other things. So mommy, because of the love I have for you, can you send go 4 people, I can bring them anywhere. People go to the court, I'll bring them to the court. If I don't love you, I will not be sending people to you. Ndi no na Enugu. Say no badu no na agbamota bia ba. Onwere yem benefit no na bia here. Mommy, Kemi is there in Enugu. But I want to believe that they were lying to me. Make a video and debunk it. Simple. Here, because here many people who are also Christianity. I say, yeah, can do. I want somebody to say Ephraim Ononye because the man I go before. If I have ever collected money from you for counseling, if I ever told you to sow seed before if I ever told you to give me your portion of land, come out here and expose me in this comment section. I know what Jesus told us.